n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 25 n'oge na-adị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji were ukene Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ, ọkacha odudu odulu anyị n'izuụka gara aga na abalị niile wee dubata anyị n'ụbọchị ọfụ na n'izuụka ọfụ n'ụwa. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile. Ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazili anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ niile nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa. Ka natazi anyị isi a na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
Ka anyị yọọ ayịyọ. Chineke nna anyị, idebere ihe niile ikere eke n'usoro iwu gị dị nsọ, bịakwa debe iwu ịhụ mmadụ ibe anyị n'anya n'ime iwu gị. Biko mee ka anyị bụ ụmụ odibo gị site n'idebe iwu gị tosi iketa oke na ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ amamihe. Ndị ajọ mmadụ kwuru sị, ngwanụ ka anyị gbaa onye ezi omume gburugburu, kpụgide ya, n'ihi na ọ na-akasị anyị anya. Ọ pụrụ onwe ya iche bịa na-emeghasị ihe niile anyị na-eme. Ọ na-abara anyị mba, na-ata anyị ụta na anyị na-emebi iwu. Ọ na-ama anyị ikpe na anyị na-emerụ ọzụzụ a zụrụ anyị. Ngwanụ ka anyị legha ma okwu a ọ bụ eziokwu, ka anyị chọpụta ihe ga-eme, n'ihi na a sị na onye ezi omume bụ nwa Chineke. Chineke ga-alụrụ ya ọgụ, bịakwa zọpụta ya n'aka ndị iro ya. Ka anyị were nkwutọ na ntamahụhụ legha ya, iji chọpụta ma ọ ga-anọrọ nwayọọ were ndidi digbuo ihe niile. Ka anyị maa ya ikpe ọnwụ ihere, n'ihi na ihe o kwutere n'ọnụ bụ na Chineke ga-azọ ya. Okwu nke osebụrụ ụwa. Onye nwe anyị na-ewelite ndụ m. Onye nwe anyị na-ewelite ndụ m. Chineke m, were aha gị zọpụta m. Were ike gị lụọrọ m ọgụ. Chineke m, nụrụ arịrịọ m. Chee ntị n'okwu si m n'ọnụ. N'ihi na ndị nganga ebiliela imegide m. Ndị na-akpọghị ndụ ihe ọbụla na-achọ iwepụ ndụ m n'ike. Ha akpọkwaghị Chineke ihe ọbụla. Ma lee, Chineke bụ enyemaka m. Onye nwe anyị na-akwalite ndụ m. Aga m eji obi m niile achụrụ gị àjà. Onye nwe anyị, aga m eto aha gị n'ihi na ị dị mma. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi James. Ebe ọ bụla ekwuru na oke ọchịchọ dị, n'ebe ahụ ka a na-ahụ ekweghị ekwe na ime ụdị arụ niile dị iche iche. Ma amamihe si n'eluigwe bịa bụ ihe na-arụghị arụ. O jupụtara n'udo, na-ewutekwa obiọma na ume na obi iru ala. O jupụtara n'ebere, na-egosikwa
onwe ya site n'ịrụ ezi ọrụ. Anaghị ahụ mmegbu na arụrụ ala n'ime ya. Mgbe ndị na-eme udo na-ekpe udo, ha na-agha mkpụrụ na-amịta ịdị nsọ. Olee ihe na-akpata ibu agha na ịlụ ọgụ n'etiti unu na ibe unu? Ọ bụ na ọ bụghị oke ọchịchọ dị iche iche nke na-ebuso ibe ya agha n'ime unu? Ị chọrọ ihe, ị chọtaghị ya, n'ihi ya ị kwado igburu ya mmadụ. Ị chọrọ ihe, ị nwetaghị ya, n'ihi ya ibido ọgụ na mgba ka ị nweta ya n'ike. Ihe i jiri enwetaghị ihe ị na-achọ bụ maka na ị naghị ekpe ekpere maka ya. Ọ bụrụ na ị kpere ekpere ma ị rọtaghị ihe ị na-arịọ, ọ bụ maka na ikpezighị ekpere gị nke ọma. Ihe ị rịọrọ bụ ka enye gị ihe ga-ezuru gị oke ọchịchọ ahụ bi n'ime gị. Okwu nke osebro ụwa. Onye nwe eluigwe n'ụwa, nna ngọzi dịrị gị onye nwe eluigwe n'ụwa. Ọ bụ ụmụntakịrị ka ị gosiri ihe omimi nke alaeze ahụ. Haleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị asọ nke Maki dere. Jesu na ụmụazụ ya si n'ugwu gbadata wee na-agafe na Galili, ma o nweghị onye ọbụla ọ chọrọ ka ọ mata, n'ihi na e nwere ihe ọ na-akụziri ụmụazụ ya. Ọ na-akụziri ha sị, a ga-arara nwa nke mmadụ nyefee n'aka ndị mmadụ, ha ga-egbu ya, ma mgbe ha gbuchara ya, ọ ga-ebilitekwa ọzọ n'ụbọchị nke atọ. Ma ụmụazụ ya aghọtaghị ihe o kwuru, ma ụjọ ekweghị ha jụọ ya ihe o kwuru. Emesịa, ha bịarutere na Kapanọm. Mgbe ha banyere n'ime ụlọ, ọ jụrụ ha sị, gịnị ka unu nọ na-akparịta ụka banyere ya mgbe anyị nọ n'ụzọ? Ha ekwughị ihe ọbụla, n'ihi na mgbe ha nọ n'ụzọ, ha na-arịrịta ụka banyere onye kasị ibe ya n'etiti ha. O wee nọdụ ala kpọkọta ụmụazụ 12 ahụ wee sị ha, ọ bụrụ na onye ọbụla chọrọ ịbụ onye mbụ, ọ ga-eme onwe ya onye ikpeazụ,
na odibo mmadụ niile. O wee kpọrọ otu nwatakịrị guzo ya n'etiti ha. O kuru nwata ahụ n'aka ya sị, onye ọbụla nabatara nwatakịrị ndị dị otu a n'aha m nabatara m. Onye ọbụla nabatara m, ọ bụghị m ka ọ nabatara, kama ọ nabatara onye ahụ zitere m. Ozi ọma nke ose bụrụ ụwa. Amen. Abịakwara m ikele gị, onye na-eme mma. Abịakwara m ikele gị, na nke i mere kacha mma. Abịakwara m ikele dadi m, onye na-achị ụwa. Abịakwara m ikele ya, na nke o mere kacha mma. Abịakwara m ikele ya, onye na-enye ndụ. Abịakwara m ikele ya, na nke o mere kacha mma. Abịakwara m inye ekele, aka na-enye nwa. Abịakwara m ikele ya, na nke o mere kacha mma. Abịakwara m ikele dadi m, aka na-achị ụwa. Abịakwara m ikele ya, na nke o mere kacha mma. Amen. Na ihe ọgụgụ ndị nke agụla tata, it follows from 2 weeks ago, mgbe Jizọs jụrụ ụmụazụ ya sị, onye ka ndị mmadụ si na mbụ? Then he turned to them and said, you, who do people say that I am? Now it becomes a personal question, not more a general question. And onye ọbụla ga-aza nke ya. Last week, obido nkuzi ịgwa ha na ha na-eje nwụ, na ha ga-ata ya afụfụ, ya na-aba Jerusalem. Obido kụziwe ihe a niile. Ụmụazị ya, they could not understand, because they were not seeing him as a spiritual Messiah. They were seeing him as somebody who came to snatch the power from the Romans and share posts, offices to them. That's why Peter Bamba said, it's not going to, I will die with you, we will die with you now. I said, cool on down. It is not going to happen in that way. And today, he continued that teaching. Still, no understanding. Ọ dị ka ndị nwere earpiece tie na ntị na ihe ọzọ. I remember mgbe anyị nọ na seminary, one of the professors in America nata ezi m ozi ka nje zie ya. Ana m abata na room ya. Ọ bụ amaghị m ihe o tie na ntị, amaghị m ihe bụ earpiece. So, not knowing that he was answering phone, because phone yet on you mana oji honye na ka anyị mara icho iza phone tie na ntị.
So I entered not and greeted. He didn't talk to me. He didn't talk. But he was busy saying something. Oh, when you name this man easy. When you name this man, all them come to Jaguar right because he was now come here this man. I kept just so that all realities I can money hang amen. Until Okube no Kube, I got time on a call. Kuche, wait on the Zassim. Oh, Tony, sorry. I was on call. Hey, Nene phone, would you on the phone? Naka. Mana for me here, Yanti, Oti and Auntie. From there, I knew what I have earpiece. So the disciples were wearing earpiece. Because Jesus now calling also, how no one got a horse. That was why had they against him on Akuzi. Hano had got busy. Nazo Oye Gabo Vice President, Secretary Nahini. Oh, we go see na ndamuma na the exceptional prophets. Now they exceptional. I didn't may understand. I didn't may understand. You can change in me understand or me understand. Or they can you go a new. You know, or be genty. If you never one with a minute. As from me was so didn't ma. Equanime, Kemerango Potaka Choto, Bawara Moji. Yabu Siri getting there, Bawaramo, Manobonu, Kanakejaria, Bawaramo, Mbekumara Marabido, Bawaramoji, Osino Garakataka, Nagazi, Bawaramobi, Oh, Wemo, Yomo, Bawaramoji, Oyamo Madadi, Lena Lamoria, Yanangitopia, Buande, Anu Febu, the Neko Nazapu. Manajada one can know. Okay. You see, I knew if wood and a corner making corners. Oh, yeah, Mama, or them here. And then that post I didn't hear. This man may have gay hack I making Gaigaba. Oh, where's the hamba? This is not what I'm teaching you. Calm down. Listen to me. I'm teaching you to be what? To be a servant of all. Humility. To bring yourself down. If you want to be the first, you must be what? The last. Oh yeah, how can wisdom be the one na bo? Now the first reading. Ihe batara nzoka cha ha no anazo. The evil ones say, let us plan and do what? And do away with the righteous ones. Let us put them to test and see whether their God will do what? Will save them. How come James say, Nihi na-ebute kwurukwa n'enyi na si n'ihe na-ebute ọgbaghara na ihe niile na ndụ anyị na-ebu oke gịnị oke ọchịchọ na ekworo. Oke ọchịchọ na ekworo na-ebutere mụ na gị na-abọ. Jealousy, slander, envy, wickedness, evil. Because achọrọ m ka m mee gịnị ka m karịa. Achọrọ m ka m mee gịnị ka m karịa. Achọrọ m ka m karịa. Why oge ji bụrụ ya na-agwa m ga-apụta na society na-agwa anyị okwu. Ọ bụrụ ofe isi o nwere ka m nwere. You know, all we hog can go. Even though I can go, can get. Mani him na bona ota hob na karaka me hogin. Obu hot. Nene onye obuna ne na karaka o me hogin obu hot. Chineke nyere onye obuna ihe ọ ga-eme gin. Ihe ọ ga-abụ. An nke o nyere nabatia. Nke o nyere m akari ho nke o nyere onye nka. Nke o nyere m akari ho nke o nyere onye nka. O nyere anyị nche niile equal destiny.
But it is for you to use your own to make meaning out of it. Even I see the Rona, you guys know also messing Rona, or carpenter. The Rona not many, but when you're with a talent in making tea for this house to be like this. So nobody can claim, no profession can claim that don't have a making Rona no one. Obuno emesen ati honke omande. Obuno e carpenter ati honke omande. Obuno e merufin ati honke omande. So can we accept ourselves as God made us? Can we walk in God's plan than trying to override the other person? That is the problem. Amara Chineke yere onye ọbụla equal because he loved all of us equal. Onwe onye nke ka nke nwanne. O nwere onye o nyere ife ụzọ. Onye o nyere ikwu okwu. Onye o nyere igwu egwu. Onye o nyere ịgba egwu agba. Ihe a niile bụ amara na onyinye nke Chineke. Can you accept your own and use it for good? Can you accept the one that God gave to you and use it for good? Finally, ana m enu n'anya amarọzi m ọ dịka onye ara fụrụ m na nkwa ogbe na Mbaise. You know, na fogbe na Mbaise oya somebody apụta ihe 5 naira, onye nke apụta ihe 2 naira, onye ọzọ apụta ihe 1 naira, onye apụta ihe 50 naira, ọsọ ihe 50 naira bekene. Aya na-aga n'iru aga ka ya na-aga n'azụ. You know, aya na-aga n'iru ka ya na-eme gịnị, aya na-aga n'azụ. Amaghọzụ m unu na-ereduce. Or holidays. Okay. So, ka anyị jisikwe n'ike. You know, ihe anụ anyị na-abịa ebe every Sunday. Akpọta ụmụaka nwere ihe ọ na-akụzi. There is something they are learning. Let us not deny them that. You know, let us not deny them that. Onye ọbụla kpọrọ ụmụaka bịa, a na-asụ ihe anụ anyị na-asụ, ọ na-asa ndụ ha na ntị ka Greek. But they are learning something. They will learn and they will imitate. Because, amen. Ekwem n'otu Chineke. N'otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ na mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si na ezi Chukwu. A mụrụ ya amụ, eme ihe eme. Ya na nna bụ otu ihe. Ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata. O were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị. N'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo. Ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka nne nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-ekpuru na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu,
ekwe m n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ. Mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị bụ ụmụodibo gị agbakọtago ọnụ n'obi gị iji welu onye gị ofufe, iji welu kene gị maka ọtụtụ ngọzi gị n'ebe anyị nọ, ya na iji wee yọkwazi mgbaalụ njọ n'ụzọ ọbụla anyị si mejọ gị. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Chukwu dị mma onye na-aza ekpere, Chukwu dị mma. Onye na-aza ekpere, Chukwu dị mma onye na-aza ekpere, Chukwu dị mma. Onye na-aza ekpere, Chukwu dị mma onye na-aza ekpere, Chukwu dị mma. Onye mere eluigwe na ụwa, onye na-aza ekpere, Chukwu dị mma onye na-aza ekpere, Chukwu dị mma. Ka natazie isi ya nara onye Chineke ebumnobi ndị ọzọ. Ka chetakwazi ụmụnne anyị ndị nọ na nyanya, ọkacha nwanne anyị nwoke na ụkọchukwu onye nọ na nyanya, na-ayọkwazi ka o nweta ọgwụgwọ nsọ. Gọzie m, Chineke gọzie m ebe m kwere na gị. Gọzie ma chekwaba anyị, Eze ebube gọzibe anyị ebe anyị kwere na gị. Chineke nna jebelede ịfụnanya,
anyị eburugo ọtụtụ ebumnobi anyị dịka iru anyị si wee dị iche iche, etu akwa ka ọchịchị obi anyị si wee dị iche iche, mana anyị ma na ịbụ Chineke na-afụ n'ife, ị na-afụkwazi na nzuzo, ịma ka obi anyị dị, ịma ka mkpa anyị dị, mana ọ ga-esi anyị yọọ na anyị ga-ayọta na anyị chọọ na ị ga-emepere anyị ụzọ. Anyị guzo n'okwu ọnụ gị ahụ na akwụkwọ nsọ wee na-ayọ, wee na-achọ, wee na-asị ka imepere anyị ụzọ, ka ịza ekpere anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Rịọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụbụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onyenwe anyị, anyị na-arịọ gị were obiọma mee ka onyinye nke a anyị bụ ndị nke gị na-ehunyere gị masị gị, ka ihe anyị ji okwukwe na ịhụnanya ebutere gị gọrọ anyị ihe ọgbụgba ndụ nke ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi onyenwe anyị. Onyenwe anyị nọ n'elu ụlọ. Welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene.
ziri ezi eburukwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwenu anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito, nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchịrị gbabata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunie n'ọnwụ, ka o jiri aka wee nara o were achịcha nye gị ekele n'otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ụmụ niile, nke a bụ arụ nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere, ka anyị soro be Eji Maria dị ngọzi na nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-eto gị ebe si na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka
otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Ka anyị were ebere nụ onye nzọpụta anyị kụziri anyị were ebe ọkụ wee Chukwu nna anyị na-arịọ gị osebụrụ ụwa na-ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ga-azọpụta n'anyị niile na njọ oge niile anyị were gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstọl gị udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye na-elekwa n'anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị nye ya udo dịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'owu unu ekele udo.
nne m na Kristi na-enụrụ nwa atụrụ nke Chukwu na-enu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa isi ọma bụ ndị agbọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
ka anyị ya iyo. Onye nwe anyị, i jirila ihe ọgbụgba ndụ gị gbaa anyị ume, biko were obiọma gị na-enyere anyị aka mgbe dum, mee ka anyị site n'ihe omimi nke a na ezi ọrụ ndụ anyị rite uru nke nzọpụta. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu, second collection. Bịanụ soro m kelee Chineke, bịanụ soro m ka anyị nye Chineke mma. Kelee Chineke, bịanụ soro m ka anyị nye Chineke mma. Bịanụ soro m kelee Chineke, bịanụ soro m ka anyị nye Chineke mma. Kelee Chineke, soro m ka anyị nye Chineke mma. Bịanụ soro m kelee Chineke, bịanụ soro m ka anyị nye Chineke mma. Kelee Chineke, bịanụ soro m ka anyị nye Chineke mma. Otodri Jesu, here parish announcement. Thank you for your support to the annual Catholic appeal. Through your generosity, we have accomplished our goal. May the Lord reward you abundantly. Many, many blessings to all. Any money surpassing our goal will come back to the parish. Please remember to pay your pledge. Religious education has already begun. Please register your child if you have not already done so. Monday through Friday, 9 a.m. to 3:30 p.m. Because the parish in Ario, from our members, and when we ikuzi catechism to our children, because when they Nabia, their catechism classes now in the morning, but around 10 or so. So Abasa, any of our kids, it's a long time for them to wait till the 1:30 Mass. So, and we brought Sister Mary Margaret, and our brother Alphonsus, Nakuzi Buria before. But Sister now here, and our brother Alphonsus is not been very strong. So because parish may appeal, get 12, so Tabasa, they will be able to wait for the 1 o'clock, 1:30 Mass. So because if there is anybody like that, can reach out to come to me or to Father Cosmos. Some candidates waiting now. Otodri Jesu. Our parish is offering classes for young and adults, for young people and adults, 16 and older, who have not received all their sacraments, baptism, Holy Communion, and confirmation. Those of other religions who would like to learn about Catholic faith are welcome. Please contact the rectory for further information and registration. You are invited to join our weekly Bible study group to share insights and to deepen your knowledge of God's words. Sessions which begin on October 17 are held in the rectory every Tuesday morning after the
8 a.m. Mass. For more information, call the rectory. We would like to remind and invite all youth to join our youth group. Meetings are held after the Sunday 9:15 a.m. Mass. Sessions begin today. All young people are welcome to attend. Otodri Jesu. I want her third Sunday, right? So we have special blessings. But because our next general meeting go on October 13th. That is the second Sunday of October. For us to go and continue with the agenda of our last meeting that we didn't finish. And plus December is fast coming. So our next program, we have our children's Christmas party. So I conclude on how to go about it. So because on your that day, October the 13th, so that it can be in Gabia Church here, I need to how to make decisions on how we conclude for the rest of the year, and then to think ahead about the coming year. Last night, I'm sure Father Gijaki Abiakelunu for the high sent for the party, the celebration. It was a blast. Wow. I'm sure on the ground what happened, I was really pleasantly surprised, especially some of the performances, the ladies from the Philippines. So it was really, really, really great. Next Sunday, Gao for our brother and sister, the Chimune family. We have a christening. They've asked us to sign the annual basement or parking lot. So, on all of that day, Jikere, Makia, Otodri Jesu. And when the tower this week, it will be a birthday celebrant. Uh-oh. Sir Martins. Happy birthday to you. Ugo Martin so no phone mada kanka. Anke henju kwuo etu a God the since mbeleba na 2014. Another change so emesi gwa etu in the nyogo. Ke gwa emenwe nke. Alright, so it's a huge blessing of God. You know that you're adding another year in good health, you know, irrespective of the previous, but Chineke mekwanebele, you're kicking and moving and doing your best in life. So it's a wonderful blessing. That will kai stretch akanye gozi wanani woke. Chineke onye fulani nanya anyị na-ekene gị. Anyị amekene kataghị kwụsị. Maka na ịma n'ihe ọma niile ngọzi niile si n'aka gị abịa. Anyị na-ekene gị n'isi nwodibo gị. Onye na-ekwupụta n'iru ụmụnne n'ụbọchị tata ịma mma nke gị bụ Chineke na ndụ ya. Maka na anyị ma nke ọma na ekwensu gbalụ mgba na ndụ ya. Mana ọ bụ gị bụ Chineke bụ onye isi ụgbọ. Ụjọ ada atụ anyị. Ọbịa mere o ji egosipụta n'ezie na ndụ ya tata bụ onyinye nke gị bụ Chineke.
anyị na-ewerekwazi ya n'ụzọ pụrụ iche n'itinye n'aka gị wee na-ayọ ka ị na-agọzie ka ị na-edue ọpụpụ ya niile na mbata ya niile. Ekwekwana ka okwu ọbụla kpọọ ya, kama mee ka ndụ ya bụrụ ndụ aṅụrị. Anyị ma inye goli ọtụtụ ngọzi n'afọ dị iche iche gara aga, mana anyị na-ayọ ka nke ka ga-enye karịa ndị nyebugoro ya na mbụ. Gọzie ezinụlọ ya, gọzie ụmụntakịrị ya, gọzie aka ọrụ ya. Anyị na-ekwe gị nkwa na mgbe ọbụla ị na-egosi akara gị n'ebe ọ nọ, na nwojibo gị ga na-ekwupụta n'ezie na-agwa ndị mmadụ na gị bụ Chineke dị ya mma. Anyị wee na-asị ka ị nara otito n'isi n'ụzọ pụrụ iche n'ụbọchị tata, n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị gị. Oto dị Jesu adịghịkwa ama ma enwebeghị ozi m latara, anatabụ m ozi nweta a ga-eme ka anyị mara onwe ndị all their anniversaries. No, Saturday. Okay, no anniversaries. Enwe onye na taa izizi worship with us. Anybody worshiping with us for the first time today? Anyone worshiping with us for the first time? Otodri Jesu. Happy Sunday. Enjoy the rest of the evening. Otodri Jesu. Yeah, achọrọ m ikwu maka okwuchaghị ihe niile, mana achọrọ m just a little emphasis na nke o kwuru maka catechism. Ọ dị anyị nnukwu mkpa, onye ga na-akụziri ụmụaka anyị maka majorly ha ga na-eje nke ndị oyibo, mana ọzọ na ha mụtacha nke ndị oyibo amazinụ m ihe anyị na-ebe eme. A na-esikwana na ndị ụka niile na agha hafụzi ofu onye enwe ndị merili so ịkpọlụ ya ịkpọlụ Chinedu na-abịa tụtụ n'oge obele. I can check a time. Ị na-alụ ọlụ every Sunday, every other. Onye nọ na-alụ every other. So ihe a ga-emezi bụ awọkọ ya mgbe abụọ ọzọ every other. Mee ya, anyị na ha ekwuo ya etu a ga-esi were mee ka ọ maa mma. Biko, thank you. Obigokwono nna. Anyị enwetago candidate. So Amaka ga-enye aka. Anyị nwetazi ofu onye ọzọ ga-enyere ya aka. Ị na-abịa n'oge ka ị nyela Amaka aka. Okay. Okay. Ngwa maybe abịa next Sunday anyị nwee more number. Anyị achọtakwa ofu onye so that onye na-alụkwa every other day, so that every other day Amaka nọrọ every other day onye ahụ akọva ya ka anyị wee nwee ike, because o nwee ka ọ dị na anyị nwụrụ ndị ga-akụziri ụmụaka anyị. Ọ dịrọ mma n'anya. A na m ekenezi nwanne anyị nwoke Tony maka ihe njide ekerebe fada ọbụla nwee time bịa ụka ebe a na-atọ m ụtọ rinne. Nwere ihe na-atọ fada ka ị bịa n'ụlọ ụka ndị ụka eju, ana ọbụrụ ọsọ ndị ụka eju, ndị fada emekwa ogene, ndị fada eju, ụka asụlụ mana ịma etu anyị bịara ụka saịdị a mmadụ nọrịa, saịdị a nwee ka ọ dị. Aghọtara m etu mmadụ ga-esi wejecha pati si na pati ka ya ga-alụ. Aghọta nwee ike kwugidela okwu abalị niile na ya ebe a. Ọ bụrụ ndị je gbazisa egwu nkịtị, gbacha egwu ṅụjuo mmanya afọ jezie larụba ụla. So Father T-Bob, thank you. Father ka ga-drive kwa 6 hours back to Ohio or 7 hours back to Ohio. Ma ọ ga-abịa ụka, o finish mass akịta or head kwa out, heading home. So ọ na-ama mma, ọ fụrụ anyị n'anya rinne, and it's a lot of devotion. He could have also gone to a church in the nearby. Jee ụka, jee dina na bed, ọ larụsizi ụla, ọ pụọ. But love, onye lọvụlụ ụmụnne na-abịa nọnyere ụmụnne. Everything must not be convenient. Adịghị convenience efe Chukwu.
Adaeje Tina jere ọrụ n'abalị mụrụ anya n'ehihie a, o jere ọrụ n'abalị, o kwesịrị ịlara ụla. Egbo na-ejekwa ọrụ abalị, mgbe ụfọdụ o kwesịrị ịlara ụla, mana ha nche onye luo bụrụ onwe tigara ya megene bịaba, and they drive all the way. Ihe na ejiro convenience efe Chukwu. Onye na-achọ Chineke ọ ga-eme convenience amakwa ebe a na-enweta ụdị ahụ. Eluigwe adịghị convenient. Eluigwe a na-eje can never be convenient. Vipa ọgbachi egwu n'obi Igbo ọbịa ụka, and I'm happy. So which is good. Biko onye ọbụla gbaa mbọ ka anyị na-apụta, ka anyị na-eme etu anyị si eme, na ọ na-ama mma. Ka Chineke gozie anyị niile site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye elu nọ. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ.